Igbo ekene m n'ụbọchị nke tata bụ Mọnde ma njem ọnụ biko achọrọ m ka ige ntị na okwu nwanne anyị nwoke bụ Igbo Channels TV na-agwa nwanne anyị bụ Mathias regarding ihe mere ihe mbelede mmerụ 3 of his members nwanne nya biko unu echefukwana ka ume don't click a like button, comment and share. Madam, channel, please. When you come across this video, try to share it and don't forget to subscribe. Thank you and God bless you. Igbo mulunze moze kene mono no basi nketata asem n'izuka ya malo onye ọbụla na mma anyị bido go n'izuka na sị ka anyị were udo we video motivate no touch of violence. Video akita bụ video Mathias ọbịa tibe mkpu na ndị otu ya mmadụ na-atọ nwụọ ndị otu ya especially one woman nwụọ na pothole n'ụzọ lack of attention government contributed to the death of his member onye omenala ụzọ eziokwu International Gospel Center nke onwe na Mkpọ na Anambra State. So ihe anụ nwakeda bụ nnọọ ka nwe chipu into something Mathias na nke kwube anyị niile na social media na ka ịgbalụ okwu asị ọsọ ka ịgbalụ gịnị okwu asị ọsọ. Two things ka m na-ekwu onye. First of all, mmadụ Mathias yes ịma na mmadụ nwụọ epụtasị na Jesus alapụtago ndị ahụ. On several occasions accident mego n'ụzọ you refuse to call upon the government that is responsible and the contractors that are not that have zero concern for the life of human beings in this country called Nigeria. An average person with money and power sees himself as a demigod in this country, Nigeria. You refuse to talk about those things. Every time Jesus say disappoint yana. Every time I hear me Jesus say disappoint yana. Now kita kikwete na death begin inevitable. Onwu bụ ọbatara be ndị onye ọbatara na bie odibe kita mmadụ onye otu ga nwụna imagine that na contractors so I contribute to the death of somebody, not Jesus Christ. Imagine na bad road na igbu mmadụ ọ bụrụ Jesus Christ disappointed ha. Now go and onwe nke gị escape that particular accident ya. Why Ndoto Mathias, I can put you on this question and you have to sleep with it in your mind and in your consciousness. Imana why that thing na obulu no ekita na moto nwere accident ebe a na-ede ya lost choosing ọ na-ede ya Zion ministry ọ na-ede ya adoration ọ na-ede ya dunamis ọ na-ede ya omotofufe church ọ na-ede ya any other thing that has to do with Christianity ọ na-ede ya CWO or CMO ọ na-ede ya St. Patrick of Padua or St. Augustine Seminary. Ọ bụ na ha nwere that accident mmadụ wee nwa dị. Mathias will not talk to Soludo and he will never call on to call the contractor solo that road down. Jesus is disappointing. That has been his slogan. Am I mocking the dead? No, but I'm trying to call the attention of Mathias. Mathias has, imego ihe mee ihe that na ndị otu ga na-azi afọ ọnwụ onye na-abụrụ onye otu gị as anything. Ịbịa mela advert si na na-ele akpati ụzụ na ndị na-ele akpati ụzụ gịnị na ndị otu gị na ndị Christians ya na-anwụ ka ha bịa n'igwe kịta n'ụzọ adologo na chọọchị gị. It's high time to go and patronize those your members na-ele akpati ụzụ a. Go and patronize them. Je patronize at least ka ahịa zụọ ndị otu ga ahịa because iko onye ji ya maka ihe eji maali ya. There is no two ways about it. Ụwa anyị nọ n'ime ya bụ ihe onye metere ka eji eme gịnị wee judge ya. Mathias, people are now judging you with your own words and with your own videos. Kedu onye nọ na social media nwa nwugolu adị 20 nwa Mathias amụọkwa na 19 or 18 of them. Now, adugono ngodo kam kwesi sedogo. Now back to ndị na-alụ ụzọ. Soludo government biko. Ọnwa na kita na ọ bụrụ na ọbụma big man nwere ha.
ọ bụ na nwunye big man nwere ihe ọ bụ na nwunye one senator ọ bụ na nwunye one former governor ọ bụrụ nwunye one engineer or one thing or the other nwokịta anyị alarị ya ranụ ka amara ihe emere ya. And you to the contractors na-alụ ụzọ ahụ I believe na ịmụrụ ọrụ gọọmenti enye gị ọrụ ọ bụrụkwa na ị nweta contractor through back ya dụdọ sọsọ gị na chukwu gị ma. But how can you people na-aga obodo ọzọ jee travel out to other states? Kaduna nwere one of the biggest wide long range road enwe na the whole of Nigeria. Kaduna nwere ya mana ka m gwa gị gbaa from entrance Kaduna through backyard door sọkwa gị si n'isi Sabo na-abata gbaa ya through Kasua enwere ebe ya agba for complete 30 minutes ka mgbalụ okwu ọsọsọ asọ for complete 30 minutes. Ihe ahụ double lane 44 lane yes double lane ndị na-agbago ndị na-agbada. Ihe agba for complete 30 minutes emanfo pothole and if ka that road as smooth as ABCD. Before you na approach Kasua ebe ihe nweta hold up anarazi ekwu maka Kano anara ekwu okwu maka Zamfara anarazi ekwu okwu maka Sokoto or Gombe anarazi ekwu okwu na Lagos. Go to Lagos State ka efu ụdị ụzọ ndị ha nwa na-akpala ndị be ha. You go to Lagos State from Dangote refinery down to Aja ka efu ụdị ụzọ ndị ha nwa na-akpala ndị be ha minus the coastal road. Despite the fact that the coastal road nwere comma in one way or the other because na Lagos ba na mmeli JD ka ifu ka si akpa road na ana wụọ ya concrete n'elu. Mana you as an engineer enyela ọrụ ka ịlụ alụ ndị bụ na ọlụ. Look at ihe unu na-alụlụ ndị bụ unu. Just look at ihe unu na-alụlụ ndị ọrụ ndị be. Tomorrow ihe abụ ụzọ ahụ. Tomorrow gọọmenti pụọ enye onye ọzọ ọlụ ahụ they will start afresh. Lobby ihe somebody lili ego wee lụọ. Lobby ihe somebody tụfuru ndụ ya in the process of making it. How ungodly and how wicked can some of you be? In a lozo, if you tip we pot hole na center, or manhole ha, and moram hunu menusa. You cannot fill it up, you cannot put a idea, you cannot put the nana alone zone. Each and every an eti block will head road demarcation up or a good motor piagodi habim. The general blocker. An 18 block was on. At least one mala amadia line or amaya sin at the beginning something danger ahead amaya onion but I figure good okunaba in fun such thing. Man, a lot of you have grown so bitter and so wicked that you cannot do what is right for your own people. Na ya ketozo adologo obokwa so nka anu nwa enwekwa ndị ọzọ anagoro because na Mathias the dirty be is because no me totalia. And to the man nwunye nwulanwu that the asking JDB JJ mean JDB because the government I don't even in Nigeria as a whole they have zero conscience for human life. They don't even appreciate human life. They don't care. As long as that in a big money they don't care. This is why I know this and I say always pray for Ndochiche because Bible I go say the heart of a king is in the hand of the Lord. The heart of a king. So for you to contend with that king, you must pray to onye heart here the naka to touch his heart because people are drunk with power and money. I just heard when I say because me to Dibenu mana don onye otu na aka na ntị ka ọma na gịnị me ọnwụ bụ ọbatala bende ka ihe anwa mele ndị anwa na I know how painful it is to lose somebody that you love so much, but do you know how painful it is for sort of people to be to be feeling your pain and also to mourn with you? They are busy using what somebody you call a leader did just to mock you. Because now other than the Buhari Nigerians are mocking them. Other than the Buhari the kind of pain having that now somebody they love more and Nigerians are celebrating. I'm not part of those that will mock the dead. Listen to watch this video very well. I never mock the dead. I am using Mathias' message, his words against his word. On the one. Iwe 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 ne wunu iwe ne wayo na ya pro mama
iwe na-ewu nu omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala Igbo bụ ụzọ eziokwu na ndụ alụ kwụsị n'ala Igbo ọnwụ ike arụrụ a na-akwụsị n'ala Igbo Governor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Here is Apollo Gafama, the father of Anambra State today, in terms of government. And the work of government is to protect life and properties. Here is when I bought a bona. Ega haba abacheche. Ina you for one working neighbor. Can I am millionaire? Ina ye for my comment on Abu's Unando. Can I am millionaire? Ina ye for all the members of Women on Abu's Unando worldwide. Can I am millionaire? Again about the cost. But a contractor, he went to Telegonia, ya Luziela and use from Mpo Junction, Gawu Moji. Be agitated to main road, Bua into 2. Without eating anything caution. Mokego dia caution tape punket. Munye na yukwa, ba wa strong member no mena na buze ezo kunando. Na dia nwa we pụta na abani, nwanne enya ka ha je gote mosquito coil. We kwuru na akụkụ, moto young shagro na amaho n'onu na ade ebe ahụ, we ma dị pothole, je magoro mmadụ na aba na ụlọ ha na akụkụ enu. Gbuo ha na alo. Ndị omenala nọ ya ekwe? Ụmụ omenala nọ ya ekwe? Senyo. Una ga-ekwe? Anyị asị na ya ma nkwu ya. Na ya iji gbawa Soludo anyị ji si na ma agba agbacha eche na ọ ma weta ego ka ha lụ ụzọ bịakwa kwụrụ ebe ha na-alụ ụzọ. So n'ihe ọ ga-emeela anyị bụ na Anambra State Government under the leadership of Soludo, they provide like contractor ji ọrụ ahụ under must. Ha ga-provide like the contractor ji ọrụ under the law. Failing to do so, I get ozu mmadụ na-aba jedo na government house n'Awka. Fire eri fire ya. We appreciate the governor by his sign ego ke we doziela anyị ụzọ. Then omehalụ we sign ego si meziela anyị ụzọ. Na onye nyeziri ego common caution tape nkịtị. Ụtụtụ a kịta na the video evidence ka ọ na-play here. Ụtụtụ a m bịara ebe a. Ka ha jizi hilux evidote ma plate number and everything we buteze those caution. We doweze from ebe agbagowe to Ekempo. Si ebe a dowe gabato. O nwere onye ọbụgodo onye kpuru isi, ọ bụ na ụdị ha dị, ọbụgodo onye kpuru isi. Ifuru enihe ị ga-ebido mee gịnị? Slow down. Mana driver na-agara onwe ya hoping no express corner. Ọ bụrụzie taata bụ 9th of August, 10th of August. Ka unu ya ebutezi caution. After ka o gburu mmadụ ịtọ, not only na o gburu onye otu anyị, after ka e gburu ndị otu anyị ajewe mọchụwa, a sị na o meghọ 10 minutes ogbukọ onye ọzọ. Not only that, mụnwa nụrụ anọ m n'Owere onye isi ndị nna Ogbefi Akunne wee kpọọ mụ yesterday gwa m na mkpagba akpalụ na nwanne anyị nwaanyị na-achịkọta ụmụaka omenala bụ ụzọ eziokwu na ndụ every Sunday. Ọ ka na-enechewa ya ka ọ fụrụ nwa 17 years. Every Sunday ọ maga ụzọ bịa na-achịkọta ụmụaka na-akụzili ife. Tata ụmụaka afụrụ that our sister. Nwunye m na-ebesa akwa. Nwunye m si ọ pụtara na this our sister man kụzie ka maka nwa ma bụ every Sunday bịa kurie. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Onye gburu nwanne ya bụrụ odogwu. A whole satisfied engineer enye contract ịlụ ụzọ. Igbu wee etiti main road without putting caution. A na-eme eme n'ụwa niile. Ndị omenala nọ na ya ekwe? Ụna ga-ekwe?
Una gekwe? Now, yesterday MC Owerri rush na-abịa n'abalị ebe 10. The same spot gburu m nna ya ka m nwa nwekwara accident the same place with my Highland and Blue. Ka m dodge ahụ ahụ ka m nwa anyị afụkwuru anyị pịa fụ ya n'ike ka anyị dodge ya with onye shuttle bus kpem. Ọ bụ na ọ tipa banye na onwe ka ọ bụ na nnọkwa n'ụlọ ọgwụ. Mana na ihe m na-ekwu kọntraktọ dere igbusisi ụmụnna ya ebe a mmadụ ịtọ ka o gburu the same day bịakwa igbu nwa Maazị Eze ka anyị bịachara ebe a na-anakwanye otipa dakwa gị so ya na ya Anambra State gọọmenti na-ayọ His Excellency Charles Chukwuma Soludo biko anybody bịara maybe this your government we must fight against that person. You know, we go fight against that person. But Obo ni tinye a deaf ear to us. Nige hayenti. Mana ibu ndo mena na buzi ezo kuna ndu geburu ozu nwata kelia na mamia bia na government house na oka. Underboss. And then ma boyo mena na buzi ezo kunine on Tuesday. I get Melfa candle night na that spot. Ebe ahụ ha no me. Onye ọbụla pụtawa on Tuesday morning 9 a.m. Ma nwoke ma nwanyị. Enough is enough.